n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, ụka nke Chineke na-eli olili ezinụlọ dị asọ nke Jesu, Maria na Joseph, Holy Family. Anyị na-ekene Chineke maka ọmalịcha ụbọchị tata, na-ekene Chineke maka ọtụtụ ngọzi ya n'ebe anyị nọ, maka odudu odula anyị n'izu ụka gara aga wee dubata anyị n'izu ụka ọfụ nke anyị banyere tata. Ka anyị na-ekene Chineke maka ihe ndị ọma niile, ka anyị na-ewele onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile dị mma na-erunye n'aka Chineke, na-ayọ ka ụbọchị tata anyị na-eli olili nke ezinụlọ dị asọ bụrụkwazị ụbọchị ga-ewetala anyị ngọzi na ezinụlọ anyị dị iche iche. Wetala anyị ngọzi n'isi ndị nne, wetala anyị ngọzi n'isi ndị nna, wetala anyị ngọzi n'isi ụmụntakịrị anyị niile, wetekwazila anyị n'isi akọlụ anyị niile nke anyị ji enyela ezinụlọ anyị aka. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazia n'isi ya narụ nye Chineke ebumnobi ndị ahụ niile. Ka anyị chetakwazi n'ụzọ pụrụ iche nwanne anyị nwaanyị Felicia Chukwura, onye nke rapụrụ ụwa n'ụwa, na-ayọ ka Chineke nabata mkpụrụ obi na ndokwa. Anyị na-erunyekwazi masị ya n'ụzọ pụrụ iche maka ụmụnne anyị ndị nọ na njem ndị jelu Krismas, na-ayọ ka Chineke duo ha na njem ha, ka nwekwa n'ike nọ n'udo na chetakwa n'udo na-enwero nsogbu ọbụla. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile site n'echiche na okwu n'omume, na site n'ịrapụ ezi omume kwesịrị na mụ ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie nke kasịrị ukwuu, nye ka m ji arịọ Maria dị ngọzi, Virgin ọgbọ, na ndị mmụọ ọma na ndị nsọ niile, na unu ụmụnna m, ka unu rịọbara Mose bụrụwa Chukwu anyị ayịyọ, ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kasị enu. Udo dịrị mmadụ n'ihe ha na-asọ Chukwu.
Ka anyị yọọ ayịyọ. Chineke anyị, igosila anyị ụkpụrụ chara acha nke ezinụlọ dị asọ ka ọ bụrụ ihe kwesịrị nṅomi. Anyị na-arịọ gị, biko site n'obiọma gị, were udo nke ezi omume na ịhụnanya jikọọ ezinụlọ ọbụla bi na nkewa, ka ezinụlọ anyị biri n'udo na ọṅụ nke ga-amịtara anyị mkpụrụ nke ndụ ebighị ebi. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ nke Sirak. Onye nwe anyị na-esi n'ụmụ na-enye nna ha ugwu, na-ewelitekwa elu ikikere nne nwere n'ebe ụmụ ya nọ. Onye ọbụla na-enye nna ya nsọpụrụ na-akwụ ụgwọ dịrị njọ ya. Onye ọbụla na-enye nne ya ugwu dịka onye na-ekpokọba akụ na ụba. Onye ọbụla na-asọpụrụ nna ya ga-enwe aṅụrị n'ụmụ nke ya. Oge ọ rịọrọ arịrịọ, a ga-aza ya. Onye na-enye nna ya nsọpụrụ na-ebi ogologo ndụ. Onye na-eme ka obi dị nne ya, onye na-eme ka obi daa nne ya jụụ, na-erubere onye nwe anyị isi. Nwa m, nyere nna gị aka mgbe o mere okenye. Akpasukwala ya iwe na ndụ ya. Asịbede na echiche ya ezukwaghị oke site na nka, gosi ya ebere. Ejila ihe ahụ dị n'ike na ikikere ị nwere wee leda ya anya, maka na adịghị echefu ihe ọma emere nna echefu, kama ọ ga-abụ ihe a ga-eji kwụọ ụgwọ dịrị njọ gị. Okwu kosebuwa ngọzi ga-adịrị ndị na-atụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. N'ụzọ ya, ihe aka gị kụtara ka ị ga-eri, aṅụrị na agamnihu ga-abụ nke gị. Tụrụ Chukwu egwu, na-eso ụzọ ya. Nwunye gị ga-adị ka osisi vaịn na-amị mmiri n'ime ụlọ gị. Ụmụ gị ga-agarube n'oche nri gị dị ka ome osisi oliv.
etu a ka ga-esi gọzie onye na-atụ Chukwu egwu, ka dị nwenu m si na Zayọn gọzie gị ụbọchị ndụ gị niile. Tụrụ Chukwu egwu, na-eso ụzọ ya. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Kolosie. N'ihi na unu bụ agbụrụ Chineke hụtara ahụta na ndị dị asọ ọ hụrụ n'anya, jirisianụ obi ebere, obi ọma, obi dị umeala, ịdị nwayọọ na ogologo ntachi obi, na-edinụ ihe ibe unu mere unu. Unu ebukwarala mmadụ ibe unu ihe ọjọọ ọbụla n'obi, na-agbagharanụ ibe unu mgbe ọbụla ha mejọrọ unu, dịka Onyenwe anyị si agbaghara unu mmehie nke unu. Ma nke kacha nke n'ezi omume niile ndị a bụ yikwasịnụ ịhụnanya, nke bụ ihe nkekọta nke na-eme ka udo zuru oke dị n'etiti mmadụ na ibe ya. Kweenụ ka udo ahụ Kristi na-enye bụrụ ihe na-achị n'obi unu, n'ihi na ebe e mere ka unu soro bụrụ akụkụ otu ahụ ya ahụ, akpọbatala unu n'ime udo ya ahụ. Na-ebinụ ndụ ekele, ka okwu nke Kristi were uju na akụ na ụba ya niile biri n'ime unu. Werenụ amamihe zuru oke na-ezitanụ ibe unu, na-adụrịtakwanụ ibe unu ọdụ. Were na abụ ọma, ukwe na abụ si n'ime mmụọ unu pụta, na-enyenụ Chineke ekele, n'ihi na amara ya n'ihe ọbụla unu na-eme, ma ọ bụ okwu ma ọ bụ ọrụ, na-emenụ ha niile n'aha Onyenwe anyị Jesu, na-enyenụ Chineke Nna ekele site na Kristi. Ndị bụ nwunye, na-edonụ onwe unu n'okpuru di unu. Ndị bụ di, hụnụ nwunye unu n'anya. Unu emekwala obi ilu n'ebe ọ nọ. Unu bụ ụmụ, na-anụnụ ntị n'olu ndị mụrụ unu, otu kwesịrị ndị Kristi, n'ihi na n'ime otu a na-atọ Chineke ụtọ. Ndị bụ nna, unu akpasukwala ụmụ unu iwe, ka ike ghara ịgwụ ha n'ịgba mbọ n'ime ihe dị mma. Okwu ka ose bụ nwa,
onye nwe anyị nọnyelu ụlọ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Luku dere. N'afọ ọbụla, nne na nna Jesu na-agbago Jerusalem maka emume ngafere. Mgbe Jesu gbara afọ 12, ha jere emume dịka ha si eme. Oge mesịrị emume, mgbe ha na-alaghachi, nwa okoro ahụ bụ Jesu nọdụrụ na Jerusalem, ma ndị mụrụ ya amataghị. Ha chere na o soro ndị bụ ụzọ lawa. Ha gara ije otu ụbọchị tupu ha bido chọgharịwa ya n'etiti ndị ikwu na ibe ha na ndị ha maara. Ma mgbe ha na-ahụghị ya, ha chọrọ ya laghachi na Jerusalem na-achọgharị ya ebe niile. Mgbe ha chọrọ ya ụbọchị 3, ha hụrụ ya n'ime ụlọ nsọ ka ọ nọdụrụ n'etiti ndị oke mmụta, ebe ọ na-ege ntị na-akụziri ha, na-ajụkwa ha ajụjụ. Nghọta na ọgụgụ isi ya o ji aza ajụjụ wee tụ ndị niile nụrụ okwu ya n'anya. Mgbe nne na nna ya hụrụ ya, obi fepụrụ ha. Nne ya wee sị ya, "Nwa m, gịnị kpatara iji mee anyị ihe a? Lee ahụhụ mụ na nna gị tara ebe anyị na-achọgharị gị." O wee zaa sị, "Kedu ihe unu na-achọrọ m? Ọ bụ na unu amaghị na aga m anọ n'ihe nna m?" Mana ha aghọtaghị okwu ọ gwara ha. O wee soro ha laghachi na Nazaret, bịakwa na-erubere ha isi. Nne ya chịrị okwu niile ndị ahụ wunye n'obi. Jesu wee na-etolite na-agbadi mkpa, na-abawanyekwa n'amamihe na amara n'ihu Chineke na mmadụ. Oziọma nke osebụwa. Amen. Maka ndị anya fụrụ ụnyaahụ, ana m asị onye ọbụla Merry Christmas. Bunye ya owenu, bunye ya owenu, Chineke kachasị mmadụ niile enu, onye kere ụwa kachasị mmadụ niile. Nwanne m bunye ya, ndị nne bunye ya, ndị nna bunye ya, ụmụaka bunye aha ya enu. Chineke kachasị mmadụ niile enu, onye kere ụwa kachasị mmadụ niile. Onye ọbụla bunye ya, Fortunata bunye aha ya enu. Chineke kachasị mmadụ niile enu, onye kere ụwa kachasị mmadụ niile enu. Amen.
Yeah, sorry for the reading. No, see the reader naka. I think no see from the book itself. Because na church ne ye A, ye B, ye C. So na Sunday nkanye no ihe nwa bu ye C. Mana ha will another year. Tinye na first and second reading na akwụkwọ nwa. Mana ihe kwesịrị ego bụ ye C. Ona afọ na gospel. Ndị ji akwụkwọ ya afọ na gospel the 3. Ye A, ye B, ye C. Mana nke mụnwa go bụ ye C, which is what we should have. Mana nke akwụkwọ anyị bụ dị iche na the official reading of the day. Mana ha ncha banyechara. Maka ha ncha bụ okwu Chukwu ka a na-ekwu. Mana not just to get you know. Ka maka ọ dị mma ịdị na-eme ihe ụka na-eme ka anyị wee nwee ike sonye n'ihe a na-eme. So tata bụ nnukwu olili Holy Family, ezinụlọ dị asọ ka anyị na-eli olili ya. Anụ ụka magburu onwe ha n'ihe maka na amụrụ anya bụ nwa ụnyaahụ. Ụka wee sị na nwata nwa abanyego n'ezinụlọ ka anyị weluzie ohere nwa welu kọwalụ ndị mmadụ ihe bụ ezinụlọ. Ịnanya na ọ bụ na ije ebe edelie ezinụlọ dị asọ, ha bịa dee ya ezinụlọ dị asọ Joseph, Mary na Jesus. Wenye anyị ihe ụka na-akpọ ezinụlọ dị asọ. Na ezinụlọ bụ na nwoke ga-anọ na ya, nwaanyị anọdụ na ya. Ọ bụzie na Chineke were ụmụ wee gọzie ha, nwa eme gịnị, nwa anọdụ na ya. N'ọnya bụ ezinụlọ. Ọ sịrọ na nwoke ga-anọ ya nwoke na-abụ, ọ bụrụ ihe o kwuru. Ọ sịkwa na nwaanyị na-abụ, ọ bụrụ ihe o kwuru. Anyị na-ene n'akwụkwọ ya na-ekwu ihe dị n'akwụkwọ ka m na-ekwu. Ihe o kwuru bụ ka ngụkwu ya ọzọ ka unu na-anụ. Ọ sị ezinụlọ nke Jesu, Maria na Joseph. Ọ ihe ụka na-akụzi. Anọ ihe ọ bụ. Ọnya bụ Holy Family. Ewesị anyị na tata na anyị niile ga-eṅomi ezinụlọ ọnụnwa na omume ha. Ọ bụ na anyị welu the official reading of today eweta n'akwụkwọ nke Samuel. Egosila anyị etu esi wee mụ nnukwu onye amụma anụnwa bụ Samuel. Mana ebe nchọ ka anyị na-ejela anya bụ na-enwe ọkwụ n'ezinụlọ nọ n'ụwa anụnwa enwere nsogbu. Unu ghọtara okwu a? There is no family on earth bụ bed of roses. Kama na ọ na-abụ onye bugide ọnya ya nnukwu ọrụ omegene ọchọbiru Chineke. Maka na Chineke na-abụ ebe ezinụlọ na-eweli isi ha atụkwasa. Mana ịchọ nọ n'ezinụlọ gị ga-abụ problem free. It is not true because ọ dịrọ feasible. A ga na-enwelili ups and down. And mgbe ụfọdụ the ups and downs are this so much that you may not even be able to bear it. And when you cannot bear it, kedu onye ga-enyezili gị aka ibu nya bụ ibu ọ Chineke. Ewegosi anyị ezinụlọ Elkana. Elkana bụ onye ụkọchukwu n'akwụkwọ nke Samuel. Elkana bụ onye ụkọchukwu. Mana Elkana nwunye ya mụtara nwa. Ya nwunye bụ Hana amụtara nwa. Mana unu cheta na n'ibia na omume ndị Juu, ihe eji ama onye Chineke gọziri agọzi bụ gịnị? Asị ngọzi na-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Nwunye gị ga-adị ka osisi vine na-amị mmịmị. Kedu ihe bụ mmịmị ahụ? Thank you. Ọ mịjuzie mmịmị. Ụmụ gị anọrube n'oche tebụl gị, ịnọdụzie ka onye isi ụlọ. Ọnya bụ their concept of blessings of God. Mana at that time, Elkana amụtara nwa, o weje nụọ nwaanyị ọzọ. Ọ nụzie nwaanyị ọzọ ahụ welu mụọ ụmụ, bajuo ụmụ ebe niile. Mana the worst thing nwere ike ime nwaanyị bụ ọ bụ na ịmụtara nwa, nwunye di gị mụta, mgbe a ga-afụ na nwaanyị ka ibie.
maka ọ ga-emelụ mmanụ wee so gị, melụ mmiri wee so gị, meli ihe ọbụla, ọ ga-ebu ihe ọbụla ebu were eme gịnị wee sodo gị. So nwunye Elkana nke mụtara ụmụ na-abụ ọvụ onye nke ọpụta otu mee ololololo kọrọ ya ọnụ etu ọbụla a ga-esi mie omebi ololo niile a ga-eme. Den a ga-eke olili Juda na Elkana bụ onye ụkọchukwu, ọ ga-anata etu o buru ngwongwo niile maka ụkọchukwu. Ọ na-ada enye n'onyinye ọfụma na emere ga a na-ebu ji na ọkụkọ, buru anụ, buru ngwongwo na ngwongwo. Kịta ndị nọ na parish Nigeria, efi ga-anọchago n'azụ ụlọ ha. Efi ga na-ebe mba ewu a na-ebe ihe niile a na-ebe. Mana anọ na Amerịka enwekwa nke mfụlụ na-ebenụ. Ebe niile dị empty. Nne n'ụlọ unu na-enene m. So Elkana na-abụ ọ ga-anata, o buru ewu, buru ọkụkọ, buru ngwongwo niile na-anata. A na-ekezi nya bụ anụ, ejezie kenye nwaanyị nke mụrụ nwa ya na ụmụ ya ka anụ niile anya enyezie na enye nke mpempe. Enwero nke dịnụ nwaanyị nọdụ na-atụ alịlị. Gịnị ka nwaanyị mere? Onye kata onwe wee sị na ibu anya bụ abụrọ ibu mmadụ ga-ebu sọsịa, na ibu abibu ọ ga-abịa iburu ime gịnị ibunye Chineke. Maka akwụkwọ nke John 10:27 say, whatever that is handed on to the hands of God can never be taken away by the evil one. Maka na nsogbu ọ bụla ị nwere iburu ihe ka ọra bunye Chineke. O bunyezie ya Chineke, nwaanyị pụta n'ụlọ ụka, ọ na-eme ka onye amachaghị ihe. Ma enwere ebe ọ ga-abịa emekatazie gị ihe, iluzubekwuzie ụbụlụ gị, emekatazie anya ọbanye ma n'isi. Nwaanyị nọdụ n'ụlọ ụka, ife ebe ọ na-ekpe ekpere, ọ na-etu ọnụ ya na-emepe na-emechi. Onye isi ụkọchukwu nwe ụlọ ụka ahụ, nwe the temple of the time, nekata nwaanyị anya, ọ bịa ọsị ya, nwaanyị, amarọ m ihe na-abịa n'ụlọ ụka eme, kedu ka i si abịa ịṅụcha mmanya ịbịa n'ụlọ ụka nọdụ ala? Ị ga-amụ ihe ọ ga-abụ mmadụ na-emezi omume, ọ na-eme ka onye mee gịnị, onye ṅụrụ mmanya. Ọsịa, kedu ka o si abịa ịṅụsịa mmanya ịbịa n'ụlọ ụka Chineke nọdụ ala, na ndị ṅụrụ mmanya na-anọ n'ilo, gị ṅụrụ mmanya apụọ ebe a. Nwaanyị si onye ụkọchukwu, ọ bụrụ ọkụnụ mmanya ka m ṅụrụ, kama na ọ bụ ka ọ dị m ka m na-eme gịnị, ka m na-agwa Chineke n'ọkụ obi m dị, maka ọsọ Chineke ka ị nwere ike inyibe isi. Mgbe ụfọdụ ị nwere ike na-emepe ọnụ na-agwa ya okwu, ọ dịghị ka a ga-asị na ọ da anụ, mana ọ na-eme gịnị, ọ na-anụ. Mgbe ụfọdụ nwere ike na-ekpe ekpere na-akụ. Onye nweghị ụbọchị m kọwara ụnụ nyuzuru ihe dị ka Psalm 23 wee kọwara ụnụ etu esi ekpe ekpere. Ekpere abụrụ sọsọ recitation amaka, mana ekpere bụ communication. Ekpere bụ communication. Ị na-agwa Chineke gwa ya ka ọ dị gị. Ị mara etu ahụ ime obi gị ahụ dị, mepee ọnụ, tiwapụ obi gị ahụ, kọwara ya. Ịkọwakata ya, ị na-ekwu taa, na-ekwu echi, na-ekwu nwanne echi, ubie continue saying it until ihe ahụ ị na-ekwu eme. Wele ebumọnụ, wele ekpele, na-ekwu ekwugide maka ka ị na-ekwu ka okeke na-ekwu, ka oke afọ na-ekwu, ka mgbafọ na-ekwu, ka onye ọbụla na-ekwu, mana na-eme gịnị, na-ekwu nke gị, maka enwere ike ụbọchị ihe ekwuzi okeke ama ekwu ụbọchị a nke okeke abanye na ntị ya. Etu aka nwaanyị a si megide nwa chapuo kpam. Na mgbe ọkwa Chineke, ọsị Chineke, inye m nwa anụnwa, na aga m ewelukwu ya megide nyechi ya kwa, I will give it back to you. Maka na m kwetalụ na nke abụrọ nke m, na inye m ya nọ nke gị, nọ ka m wee gosi ụmụ ụwa na gị bụ Chineke dị ndụ. Ọchapụ amụọ, kedu ha mụta? Ofu nwa karịrị nwa Samuel. Wee luo tata, kedu ụmụ Elkana ndị ọzọ? Onye ma onye ha bụ? Anyị amarọ ndị ahụ niile a na-ekenye anụ, ndị ahụ niile eji eme wo ebe ka ha nọ? Anyị afọrọ ha. So ofu afọzi bụ ofu ahụ Chineke nye, maka Chineke wụrụ onyinye nye gị. Onyinye Chineke na-ada ụda, onyinye Chineke na-afụ akpụ, onyinye Chineke abụrụ onyinye ụmụaka. Nke ahụ o nyelu gị, ịgụ gbadosie ya ike, maka nnukwu onyinye. Amụsị anya bụ nwa, ihe niile dị mma. Nwaanyị welukwa onyinye ahụ, welukwa etu a Chineke si wee mee gịnị, wee nye. Ihe Chineke nyelu gị, sometimes we don't even value what we have until we lose it. There is nothing as beautiful as family.
O nwere ihe mmalụ mma ka ezinụlọ, especially ezinụlọ na-ebi n'udo, na-ebi n'aṅụrị. Sometime this, early this year, ejem Nigeria. And that was the first time I was in Nigeria in December, after my dad's death. So mbata lutelo na by na 1st of January. Lute bini ne dikebe mmadụ nwụrụ. My mom my siblings nata. Mana enwelu nya bụ dike nọ n'ụlọ. Ihe dị iche dị. Baya tọrọzi ụtọ. Because of my dad, I na anata ụlọ. Onye ọbụla ma mụ nwa 26th of December onye ọ na-apụ ebe ọ nọ na kwutie ananata ọgbanwe ụlọ niile. Mana that was the first time m na-anata ụlọ niile change. Enwerozi ihe na-atọ ụtọ, nwekwe ebe a na-eje, nwekwe ebe a na-ana. Family is very important. Onye ọbụla jide ezinụlọ ya jidesie ya ike. Don't toy with that gift, because most times anya da amụ onyinye anyị nwelu until I lose ya. Until you lose what you have, that is the only time you cherish it. Enwego bosi nkọla akụkọ ebe a about nwoke from the story, dey 74 years, jelu n'ọgwụ, ewetinye m oxygen ihe ọ ga-eji wee ku ume ma ngwongwo niile. Ode bill ewetelu nwoke a, been in the hospital for 1 month nkete. Nwoke a wee na-eti. According to the story, ego lusi almost $50,000, and there was no insurance to pay it. Nwoke a wee na-asị na Chineke enye gị air for 74 years. Na ya kwụrụ ụgwọ ọbụla. Mana nke mmadụ nyelie for 1 month, ka ya na-akwụ $50,000. Sometimes we don't know what we have until we lose it. Your family is very vital. Anyafugo is no Elkana. Funa ọgbaghara dị na ya. Ka ifụkwanụ nke Jesu na nye. There was also crisis. Akpọ nwatakịrị wee jee ihe, lu nwatakịrị fuo. Achọba. The parents had to go for 1 day back to their house. Elutezia n'ụlọ, malo ọbụ na ijego Israel, ị ga-ama the distance from Nazareth to Jerusalem. O telu nnukwu aka, ọ ihe ọ ga-abịa ijechachi ije eme gịnị, ije je gị. Mana achọba nwatakịrị afụrụ ya. Then the parent had to go back again. Afụfụ a na-atalụ nwa. Maka na ọ dịrị izi. But sometimes parents run away from this tedious responsibility. I know just story of trekking, but it's not about trekking. It's a compendium of activities. Mmadụ ga na-put, because there should be a lot of sacrifice. Manaka ha lute Jerusalem, hopefully, mba. Akwụkwọ nsọ say they had to walk around for 3 days looking for him. Then they got 1 day. Took us another 3 days looking for him. Every family, even family Jesu, I go Tata, with their difficulty. Family Samuel, with their difficulty. But they were able to manage it. Ejuonwege, your own family, how are you managing your crisis? How are you managing your crisis? How are you dealing with it? Ebe m na-achọ ka anyị na-check n'ezinụlọ anyị rinne, because looking at obodo n'ụwa anyị nọ, ego, fund, finance, ekwena ka ego destroy alụghị bege. Ekwena ka ego destroy alụghị bege. Don't allow it. Then ekwekuna ka gossip destroy alụghị bege.
mmadụ ọbụla agwana gị etu gị na nwunye gị ga-esi wee bi, maka na ọ gị nwafọ nwaanyị ahụ fụrụ gị, and onye ahụ na-agwa gị ya may not even be able to marry your wife. You want to know, you may not even be able to marry the husband or whatever the case is. Mmadụ agwana gị, number one, control the impact of money in our homes. Control it. Then control the impact of external people in your home. What they tell you, what they don't tell you. Control it. It is your home. It is not another person's home. It remains your home. Then nke ịtọ, mgbe ọbụla ị chọrọ ụmụ anyị chọrọ ịnụ di ma nwunye, biko si jụọ ese. Ejina maka na onye ahụ jego computer engineering. Esi nọ maka computer engineering nke ị chọrọ ndelo mee computer. Computer ada anụ nwaanyị. Ihe na anụ nwaanyị bụ mmadụ. Ọnụ onye ahụ tụrụ ogologo na ọ dị ka ụdị nwoke na like. Ogologo ada anụ nwaanyị. Ihe na anụ nwaanyị bụ omume. Character na-aba ahụ must bond. And ha na-abụghị enwelele common understanding to an extent na onye a nwere ike ịdị nwere ibie ihe. Ihe njikọwa okwu a bụ na the worst thing nwere ike ime anyị bụ the spirit of divorce nọ n'obodo nwa na-abata nwayọ nwayọ, and ọ na-abatasi ike. And why I am saying it is that divorce will lose so much impact on children. It will so much impact on children. On 23rd of this month, and when what tackling Jesu parents on a rehab now, and they have to keep her there for a year plus. Why? Because we lose gear. And since the parents here divorced child, we lose tata, nwa bunro onwe. Only accident a few days ago. On the day nausea, more not the drunk. What a why? More not the drunk. No connection with reality anymore. So moto all at a stretch. Luckily, she survived it. And apart from not survival, a wages in a wardrobe here, dibia malo mamaya fa na ihe nwa ji brandy emenu wear. Brandy no n'ime cupboard nwa. Mamaya iho belo na akwa ụbọchị ahụ, ọmọrọ na nwa ya anọrọzi dia. The impact of divorce, which culminated with the grandmother dying as a result of COVID. And the grandmother was her backbone after the divorce. The grandmother Muraze with COVID, she lost it. Because two things, Ojiaka no wa, are gone. There is nothing as good as family. Jides no nogaka, jidesie ike. Ndị Igbo si nọ eneta aghalụ n'ọnya bụ ụtọ. Amen. Ekwem n'otu Chineke. Otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were arụ na Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa afụfụ, ọ nwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe
nọdụ n'aka nri Chukwu na ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwere mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, tata anyị na-eli olili ezinụlọ dị asọ. Anyị na-achọ iwere ọtụtụ ezinụlọ anyị runye gị n'aka, na-ayọ ka iche ntị ma nụrụ anyị anyị. Dị nwe na anyị nụrụ anyị anyị. Dị nwe na anyị nụrụ anyị anyị. Dị nwe na anyị nụrụ anyị anyị. Ka nnatazi esi a narụnye Chineke ebumnobi ndị ọzọ. Anyị na-echetakwazi Pastọ James Chididike, onye nke rapụrụ ụwa n'ụwa. Na-ekenekwazi Chineke na-ayọ ịfụnanya na nchekwabịa n'ezinụlọ Chọk na Priscilla Okolo. Na-ayọkwazi nchekwaba Chineke na ududie n'isi ezinụlọ Chibụzọ Nweke. Na-ekenekwazi Chineke n'ụzọ pụrụ iche maka wedding anniversary na nchekwaba Chineke na ezinụlọ Tony na Tina Nnadi. Ihe ndị a niile ka yọ ma kwere na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị.
onye kere ụwa onye ọma onye ọma. Rịọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụpụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Onye nwe anyị na-ehunyere gị aja nke a iji meda gị obi. Biko anyị ji ume na-arịọ gị site na arịrịọ nke Maria nne nke Chukwu bụ nwaanyị na-amaghị nwoke na Josef dị asọ, nye ezinụlọ anyị amara iji na-ebi nke ọma n'udo. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụnụ welite n'obi enu ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile onye dị ụwa ta ụwa, n'ihi na ihe omimi nke okwu emere ahụ enyela anyị nghọta ọhụrụ banyere ebube gị, ebe anyị kwenyere na Chukwu bịara n'ụdị a na-ahụ anya, ka anyị si na ya jupụta n'ịhụnanya maka ihe mmụọ nke anyị anaghị ahụ anya. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe na-eto ebe gị oge niile n'ukwe na-asị: O sekpụrụ ụwa, Chineke kere igwe n'ihi agha, ebube gị jupụtara n'eluigwe na nna anyị dị nsọ, ezi eso gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a sote ịrụkwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara were achịcha nye gị ekele na otito nyawa ya, nye ya ụmụazụ ya sị: naranụ nke a, rienụ ya ọnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihu nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ n'iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi, bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na
na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ, gbọghọta ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị na wee keta ndụ ebebe, ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya, dịdịkọla otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụtara anyị na-ayọ gị osebụ ụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka azọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. Ụmụnne m na Kristi, denụ nwa atụrụ nke Chukwu, denụ onye ahụ na-egbochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa onye isi ọma bụ ndị agbọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
Holy night. Ka anyị yọọ ayịyọ. Nna kacha obiọma, mee ka ndị niile natara achịcha eluigwe nke a na-eso ụkpụrụ nke ezinụlọ dị asọ, nke ọ ga-abụ anyị tacha ahụhụ nke ụwa anyị esoro rite uru nke ndụ ebighị ebi. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. The second collection of Christmas lights. Can the choir be? Chineke na mere m Jesus mama dịrị Parish. We want to remind you to please receive the body of Christ by hand, and when doing so, your mask must remain on your face while you are in front of the priest or minister. After you have received the Eucharist, walk away a few steps, receive it, and put your mask again. Anyone requesting a Mass intention, please call or visit our office at least 2 weeks in advance. The Mass book for 2022 is now available. You may reserve Masses for next year. Salve Regina Catholic Academy is scheduling school tours for the afternoons of Wednesday, January 26th. Half-hour time slots from 4 to 6 p.m. Please register to go and learn more about the school and get a glimpse of what it's like for the children. To register, please contact the school at the number in the bulletin cover. Please note that the rectory will be closed on Friday, December 31st, and on Monday, January 3rd, in observance of the New Year's. Come and join us for our New Year's Mass celebrations. Please pick up a schedule in the back pews at Tedri Jesu.
Tawo, the Sunday for children's blessings. The youth, please come out for father's blessings. The choir, because I can do it. Amen. So, because only shouldn't come back on Morana Father Chizoba with a gift on your year to give to the community. So, in her trunk, about our church, when we got to the parking lot, she'll be issuing out the special gifts to everybody. When the birthday celebrants? No birthday celebrants. Any anniversary celebrants? Anniversary celebrants. Okay. So the families at Nadi, they'll be bringing a gift to the altar for blessings. So I'm not in a family here with an anniversary to remember, and then Hagar with a gift to the altar. Because the choir can sure. For her.